Igbo mụrụ nze m ọzọ ekene m. O kwesịrị ekwesị dịka o si wee dị n'ọdịnala na omenala Igbo na ọ bụrụ na nwoke nwa nwunye ya a ga-akpụrụ ya isi, agakwa na nchọpụta wee jụọ ajụjụ dị iche iche. Enwetara m ọsịsa dị iche iche dịka m si wee bụrụ onye Igbo, amụọ m n'ala Igbo, na-asụ Igbo. Ọ bụrụ na nwoke nwa nwunye ya ga-akpụrụ ya isi iji wee gosi nkwanye ùgwù na ịfụnanya jikọtara na di ya wee rue n'ọnwụ, ụmụ ọ mụrụ ga-akpụkwara nnafe isi. Ọ bụrụ na nwaanyị bụ di ya ụzọ nwụ, di ya ga-akpụrụ nwunye ya isi wee gosi ịfụnanya o nwere n'ebe di ya nọ, ma taburugbuo ọ bụ ụdị aha ka esi eme ya. Ọ bụrụ na nwaanyị na di nwaanyị nwụrụ, ụmụada na-abịa dịka o si wee tinye na nkwenye ndị n'ọdịnala na omenala ndị, ejikọ aka ọnụ gwa nwaanyị isi na be di ya. Mana unu na-anya ife na-eme ugbu a na be anyị, ọtụtụ na-ekpe ekpemekpe dị iche iche, ụka dị iche iche ekwue na ọ bụ ife ezighi ezi, na o megidere okwukwefe. Nya ka ọ ga-abụ ọ bụrụ na nwoke nwa nwunye ya eme gịnị, ahapụ ekpochapụrụ di ya isi, ụmụ ahapụ ekpochapụrụ di ya isi, ka ife ọ na-egosi. Achọ nka gị nwa bụ onye na-egere m ntị saa m ajụjụ a. Ọ na-egosi ịfụnanya ebe nwoke na nwaanyị bigoro wee rue n'ọnwụ, ka ọ na-egosi na nwaanyị ha nweghị ntụkwasị obi ebe di ya nọ? Mana ka o si wee dị n'ala Igbo, nwaanyị na-akpụrụ di ya isi. Ma ị na-eje ụka dị iche iche, ife m na-ekwu bụ nkụzi ọdịbendị omenala ọdịnala Igbo. Ọ bụgodị na akwụkwọ nsọ, ọ dị akwụkwọ nsọ ị na-agụ, nwaanyị na-akwanye di ya ugwu iji wee mee omenala ndị Juu. Mana fa ka o si wee dị, ụka eme gịnị, etighaligo onye ọbụla anya, onye fete ọ na-akụzi iwu nke ya nwa. Mana gị nwa bụ onye Igbo, were ile wee gụọ eze gị ọnụ, were ile gụọ eze gị ọnụ. Ọ bụrụ na di gị ejewe ive, nwaanyị gwarụ gị di gị isi, show and that respect and that love. Ọ bụrụ na gị nwa bụ nwatakịrị amụrụ, ọ bụrụ na nna gị ejewe ife, gwarị ya isi, kwanyere ya, ma kwa nna gị ma ruere ya uju, dịka o si wee dị n'ọdịnala na nkwenye ndị Igbo, na nwaanyị na-eduru di ya uju, riere ya uju, ma kwara ya ugwu. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Si ife ị nwere ike imedowe bụ ife ozi a tụsara nya, sonye n'ife na-eme na ma YouTube page, dee ma akara subscribe, ma ọ yọrọ notification bell. Oge ọbụla m wejere ife ozi ka ị nwee ike ige kere ya. Aka m bụ onye nke unu, Maazi-UC. Igbo mụrụ nze m ọzọ, asị m ndewo.